ntutu isi bụ ugwu ma bụrụ okpueze ụmụnwaanyị. Nwaanyị ọbụla edozi isi ya nke ọma na-ebelata ugwu na mma ya. Ọ bụ na mmụọ nke oge ekeresimesi ya na mkpa ọ dị ụmụnwaanyị idebe onwe ha ọcha, pịachasị onwe ha ka ha na-amụke amụke ka ọtụtụ ụmụnwaanyị na-enuba ma na-enupụta n'ebe a na-edozi isi iji wee dozisia isi ha maka oge a. Ka anyị sonyere Queen Anịgbọgụ maka akụkọ ahụ n'uju. N'ahịa Ekeọka, ụlọ ahịa ebe a na-akpa isi jupụtara n'ọtụtụ ihe mmemme dị iche iche dịka ndị a na-akpa isi ma ndị a na-edozi mbọ aka na mbọ akpa ha iji wee merube emume ekeresimesi. Mgbe ha na-agwa ndị nta akụkọ ABS okwu, ụfọdụ ndị ahụ na-akpa isi bụ Oriakụ Chinwe Ernest, Nwaada Favour Chineze na Oriakụ Ụkamaka Ọnụọra kọwara ọrụ aka ha, ego ha na-eweta site na ya ma kwukwa na otu ọnọdụ dị n'obodo anyị ugbu a mere na ndị mmadụ akpazi isi otu ha si akpabu mbụ. Ana m eme mbọ na-emekwa isi na-agwakwa ndị gọọmenti ka ebutu ọnụ ihe garachara ọnụ ihe garara ọnụ tụrụ. Ndị kọstọmas wee na-eri Ndị kọstọmas na-akọmplen na ha were ego ha eji mee isi na ha ya afụgodo ego ha eji rie nri wee fọdụzie ime isi. Anyị na-akpa isi na-eje n'ihe dị iche iche na-eji ya na-achọ so na-akwado Krismas kịta. Kọstọma bịara si ka ndị kọstọma bịara si sometimes ya complain ụfọdụ ndị kọstọma ya kpụchara oke isi maka ihe garachara ọnụ ogide ngọsha anyị gara n'ọrụ. Ị na-akpa isi apart from ịkpa isi onwe ihe ọzọ ị na-eme iji dozie ụmụ nwaanyị. Ọ bụ ya ka m ji azụ ụmụ m. Ibe isi ka mekwe kọstọma adịrọ a na-ada ahụ ụzọ ebe nọ na kọstọma adịrọ dịsie ibe isi ka adụ too much kweta na ọ ga-abịa akpa isi ịbụrụ iduru kọstọma enwezi. Queen Anịgbọgụ, akụkọ